Igbo ndị ọma, njem ọnụ. Ọkwala ọlọ Nneka Chimezie na-ekwu. Anyị ka na-ewetakwara unu ọnọdụ Igbo. Ozi nke anyị na-ezi tata bụ ndị ụka ka anyị na-ezi ya bụ ozi. Ma ndị Orthodox, ma ndị Pentecostal. Ihe m chọpụtara bụ na ndị ụka ahụbeghị m ebe ndị isi ndị ụka dị iche iche literenụ kwuo okwu kemgbe ihe a ji na-eme. Adọdọmanya na ndị ụka amaghị na ihe a agha a na-alụ bụ agha jihad. O nweghị anything to do with ethnicity. Unu lekwa anya na afụ na ọ na-eme mana Benue, mana Plateau, and ndị a na-target Christians. And ọ na-ewute m na ndị ọcha wụ ndị fellow Christians butere anyị ụka anụnwa na-eme. Ha na-enyekwa aka n'igbu anyị egbu. Unu lekwa anya ihe mere during the war. Unu ahụ na ọkwa Britain na-butere anyị ụka bụ ndị teamụrụ up with ndị Islam. Unu le anya ahụ na Islamic nations dị very much involved in that civil war. Then ndị nyekwuru ha aka bụrụ ndị Britain na ndị America na ndị ọzọ ụkwa fellow Christians kwesịrị nyere anyị aka gosi na chọọchị ewetara anyị abụdị no brotherhood really, no just a conquest. You know, it's part of colonization conquest. So ihe anyị na-ayọ ndị ụka ugbu a na ndị ụka ekwesịgo ịbịakọta ọnụ jikọ aka ọnụ mara na ihe awụ religious war, na ihe abụdị ethnic war, no religious war. Now the earlier they have it together, ijikọ aka ọnụ lụọ ọga tụọ mkpu dị n'ọga, at least were publicity, the better, because na ihe abụ religious war, not ethnic war. And unu mana ihe abụ ọgụ ndị ụka ka a na-egbu. So ana m ayọ ndị bishop niile, Catholic bishops, Anglican bishops, Pentecostal pastors and bishops, biko ka unu lite jikọ aka ọnụ mee meeting mana otu unu chie defend onwe unu. Otherwise, egbukpọkwa ndị Igbo unu ga-enweta members. Ọkwa ndị Igbo wu members unu nwere. Ndewo.